one given the man because in a bid to defend Reverend Father Ejike Mbaka, this adoration member, follower evangelist, follower Mbaka, because Okwu is valid. Because now some people say Nantina support Ebuka Obi na so Nina support Mbaka. How much are you guys being paid? But that's a story for another day. This issue put time again. But now even Mbaka, this channel page and when we post to the channel post of this channel, when we post to a write-up that is verifiable. That Mbaka Bele young a small boy Obinie Gabija. Mathias Pataboy camera that toward the video. Whether Mbaka Tabia Zuko, I can post that video. Because that video beginning. Post to young when we question Menaro. I can post it. That was why I ignored that video. Umori Yana Wapono Mathias Apor Mbaka. Which is something that Mathias should have carried out his investigation. He should have carried out that investigation when the different one woman also now falls on him in Anambra State. He posted the address there, he posted everything. Mathias no verification. To you today, Ojebe Beba one day mother, yes, now that in Omeleme Konomereme, unknown donor for Bankete, and he doesn't talk about it again. So that video, Mathias, we give him back. We get watch. This young man here, this young man, that call reply Mathias, but in a bit to reply Mathias, on us, no, Ebuka Obi na arrange, Mbaka de arrange, but that is not the point on ground. I was expecting him to hit it to Mathias directly to Ebon of Mathias of. See he tell Mathias, say Apugudu, oh Mathias na ekuoku to Mbaka. Despite the fact not Ebuka Obi after the video. Man, you as a person, if you want to come and address Mathias, when Bosimu my video say, why are Mbaka followers not giving it to Mathias the way as he gave it to Ebuka Obi? Or is Mathias not important to them? This video I was expecting it to call guard deeper to Mathias. But I don't know whether they are scared of Mathias. But to me, I keep saying it. Mathias is an enemy to the body of Christ. He's an enemy to the body of Christ. So he should be treated as one who is an enemy. Almost quite case in Ogide tomorrow, Mathias decided to preach Jesus Christ. We will welcome him as our brother and show him the guidelines to follow. And give him the necessary support he needed. But as for now, on our fight a lost battle, because this is a battle that the victory has been predicted even before the war began. He said, I will build my church and the gate of hell shall not prevail. So Mathias is fighting a lost battle already. A lost battle on our, so there is no need of scratching the surface. So Mathias, you have to fire him very, very well. To fire him very, very well. Even about what we could be into it. What I want to also say no one there because I never arrange testimony that an Mbaka there no. An injury to one is an injury to all. And listen this video. No. Mathias Ezako Nenugi onye eriri atụrụ mụrụ ebini gba aka nwa. Each and your fight against religion nega succeed. And the other ka iwe followers iwe ne da afọ followers ọ ga-abịa na-akwu okwu ha na-asị gị right done, well done, carry go. Emeche mbọsị ụka ha gbaba n'ụka jụọ ụka. Oruo mbọsị ekpere ha eje ekpere. Oruo n'abalị ha na-arahụ ha jee rarụ ụra ha ekpe ekpere ụtụtụ n'otu ha ekpe ekpere. Ha wee Bible na be ha, ha wee chaplet na be ha, ha na-ekpe rosary, ha wee rosary na be ha. Mana ha na-efolo gị, ị na-ekwu okwu, ha na-asị gị right on, ha bịa na comment section, na-stag up, na-agwa gị okwu ị ga-eji wee na-aka eri, na-enu gị analyze miracle Reverend Father Ejike Mbaka. Reverend Father Ejike Mbaka self na-ama nkọwata ụdị otu miracle asị wee mee, he cannot even explain. He's just a vessel in the
sight of God is just an ordinary person, and the God he's working with still wants to show that there is still miracle. Through Reverend Father Ejike Mbaka, another new miracle was being established. Nke ọ bụla asatara as far as not the religion. Mathias Ezeaku ị ga-emepe ọnụ kwuo okwu. Ebe ọ bụ na ị bụ ọmachara ihe niile, ọmachazuru ihe niile, na okwuchasịrị ife niile, okwuchasịrị fancha na ọmachasịrị fancha. Why na ịmarọ the lineage otu isi unu si wee bi ụwa? Why na ịmahụ ndị nna nna gị ha? Ka ị na-achọ ịgwa m na-ewere onye kpeburu ụka na be unu? Ka ị na-achọ ịgwa m na up till now na-ekwesịgo ndị be unu niile ịkpọ ụka? Ka ị na-achọ ịgwa m na up till now na-ekwesịgo ụmụnna gị niile na-ekpo ụka? Ka ị na-achọ ịgwa m na that na tomorrow ụmụaka gị tote that you are going to decide for them the way of life chi nke ha ga-ekperu? Mathias Ezeaku, ị na-analyze miracle. Ese na miracle men adoration ministry bụ fake, na-asị na Elijah Enugu sikwa na ọ kpọnitere onye ngwuru ojebe ije, na-asị ikwuwe a lot of things. Ekwu onye ọzọ ịkpọ wee kwuwesiwe ka isi wee 4-story building 4 dekene nọ n'Ọnịcha. Mathias Ezeaku ada agụnye nu netwọk gị na ada agụnye gị na ndị wee ego. Ichefugo na Fada Mbaka mata ma echi Fada Mbaka na-abụ ọrụcha ụlọ chie mmadụ ka o jee ebe nna mmadụ rụọ real estate, complete ya, mepee ya both outside and indoor, interior, mechie everything, mkpụrụ papers, kpụrụ everything, kpụrụ key, bịa mepere onye ahụ ebe a, kpere onye ahụ ekpere naba. So ewere doings iwe ị na-eme. So taa isi ọ mara the lineage of your nna nna gị ha ka si wee bi ụwa. Otu aka isi mara ka ọrụ ebe Chineke si adị and ka ọ ga-esi wee ga. Ọkwa ịghọtago? So ị na-asị na eri Christianity eri, na eri gị eri, na-ekwu nte ekwu imo eme nke a na-ekwu okwu, ị na-ekwu okwu, a na-ekwu okwu ndị were ego. Afụchago some people aparị batrị ha ka esi parụ nke gị. Ama m ihe inye ha, ama m ebe ime initiate, ama m ofe gbara ka inye ha, ama m ihe idu ha. So they are dwelling in your own teaching. They are following you due to gịnị? Na ihe ha na-ene anya n'aka gị. Onye agụ na-eso onye agụ, gwazie m ka ha ga-esi wee too ofe. Ebe ọ bụ na ịmaghị na eru ebube ka dị, ịmakwa na ọrụ ebube ka dị, mana arụrụ ana na ihe possess ga-ekwero gị marụ. Ihe possess ga-ekwero gị ka ị kwuo eziokwu. There is still miracle. Ọ bụ maka miracle adị, miracle dị. Mụwa wee na-asị na nwaanyị ahụ nwa ya jere ije bụ dada nwa bụ n'isi raka igwu. Dada nwa bụ n'isi raka igwu. Ọrụ ebube ahụ isi na-asị na ọ bụrụ eziokwu. Nwaanyị ahụ nwekwara adreesị o nwekwara ebe o si, village ebe o si, o nwekwara obodo o si, o nwekwara hometown ma ya ma di ya. Nwaanyị ahụ nwekwara ndị ya adị n'aka ya ọnụ na ọ mụrụ mbe, na ọ mụrụ imbesil, na ọ mụrụ nke a, na ọ mụrụ nke, na ọ mụrụ onye ngwụrọ, nwa agbụgo iku. O nwekwara ụlọ ọgwụ ebe ọ na-ejebu medical treatment, odu nwa ha eje medical treatment. All these things dịkwa verifiable. Because afụ m some ndị ọ dịka ọ dịkwa gị nọ na Christianity na-akpara aga na ọ bụrụ Ebuka Obi kịta asị na arrange tinye ha video oge nwa ahụ the cripple. They want to be sure. God is respecter of no man. Na nsị na m ga-eje the hospital and m ga-eje yard nwaanyị ahụ ka aga mee ndị yard ya interview, gaa hospital gaa mee doctor interview. I just want to do it on my own. Ewere onye wee time unu. Nobody have time unu. Some Mathias Ezeaku in Zion ministry and some Mathias Ezeaku kpọrọ onwe ha Zionite bloggers biye pụta na-agbakirizi anị. Fada Mbaka has always been against fake miracle, arranging miracle. That is why he called it arranging. He has preached too many times, several times, against arranging miracle. And he has never been an encouragement to arranging. And he has always stood against arranging. So, unu ma ihe bụ arranging, unu ma ihe bụ fake miracle, because no na-ebe unu nọ ka ifu a na-eme arrange miracle, a na-eme arrange fake testimony, a na-eme arrange a lot of things. Mata ma echi, all those arrangements, arrange of 18. Unu aka na-eme ya. Man, Fada Mbaka has been a man that he has stood against iniquity, sin and iniquity.
That is why he doesn't love adorers coming out to share testimony, to give testimony. Because he doesn't want to exalt himself. Or chọrọ ifuwo we are not go too great. Ịmana na nwanza rijuchere afọ chikere ya aka mgba. Ịmana oge azawa gap bụ oge Mathias Ezak were ohere die ka ọ batatu ndị Christians ime. Mana ebe ọ nọzi ada bụ na ewere onye ọkwụ ya eri iche. Ọ dị ka ọ dị ka ndị Zion ekwu ego okwu gawa area ọ na-aga ọkwụ ya were ndị Zion si na nwa baby virgin ewere ihe o mere Elijah Enugu na Elijah Enugu na-ewere ofu anya. Ofu anya Mathias Ezak ihe ọ bịarụ ka ọ ma achieve na Christianity ọ bịa ka ọ ma achieve ihe ọchọ ka esi gbagowe ihe ka edowe ihe a dị ọcha si na ọ dị oji ka o wee rijuo afọ ịma na ọ na-ekwuzi okwu kịta ọ si na o wee fọ dekin ịnọ ego ọ na-anakachacha ụmụ ogbenye ụmụ ego ọ na-egwuketecha na wayo ụmụ ihe ochie ọ na-ana eri ọkwa ịghọtago so unu ebe na akwa unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa nwaanyị adekpuchi afọ ime aka. So Father Mbaka has been an encouragement to Christendom. Ebe ọ bụ na a ga-eneche somebody like Mbaka Mathias Ezak apụta na-ekwu okwu. Some Christians in Mathias Ezak sheep's clothing afterkwa na-ekwu okwu. Ị gaa na comment section ị na-anụcha bullshit. Mana some of them bịakwa ha ejiri uchichi bịa adoration night o. Bịa keru ngozi a bịa keru miracle ahụ ha na-speak against. Bịakwa o bịa nọrọ under the function of Reverend Father Ejike Mbaka, the anointing of Reverend Father Ejike Mbaka, for them to tap from it. Mana ekwu okwu Father Mbaka imepe ọnụ kwuo okwu Father Mbaka. Father Mbaka is an entrepreneur. A philanthropist dịka Father Mbaka adịrọ. Father Mbaka na-eme ya na-afụ anya. Ị ka na-ekwu okwu Father Mbaka na-eme gịnị a na-aga n'ihu. Ọ na-ene anya n'iru ọ dị n'anya n'azụ ka ọ na-arụ ọrụ ebube ka ọ na-ekpe ekpere ọgwụgwọ nsọ ka ọ na-establish some certain things. Ụmụaka ya ewu ọrụ kwụsị osi ebenete ọ bụrụ internet fraudsters na ọ na ihe na-akọchifa ntị si ha na Christianity bụ ihe gba ahụ ụchụ mee ha kpatara ego. Mana ịma ndị merụ economy ji wee ji ụta ịma ndị mee this country ji wee ji ụta and I have never seen you talking to them. Esi na Elijah Enugu na ya wa bụ ihe merụ na ha bụ ihe a na-anya. Mathias Ezak, you are not making waves. Ụmụaka anyị niile buru oke ite ụfọdụ n'ime ha keta asị ka ndị ga-eti gị ihe ọ ndị deceive che ndị iduheru the people you have misled, all of them if they come out for you ha ga-eberi gị ha ga-ewe mma berie gị into pieces because anya asago. Some of them happened few months ago. Ọkwa na iwete to avenue wee dị ka iwete to followers bụ the time Father Mbaka ga monastery. People we are looking for a place to worship God, to come and complain about their difficulty. Hey, na ya funa adoration ministry ka be center of truth. Ebe eziokwu ka dị ka ha bi ebe ndị nke gbagacha ma ndị nke na Lagos ewere ihe arenji sote so ha ha bụ ndị so ga-ekwu okwu ihe arenji a ka esote so ha wuchi ihe arenji ewere any positive answer ha were ọkwa ofu na-ebu ebu ka ha wabụ ndị jebu ụmụ oke ite mee ihe na deliverance karịa ka nwoke mmadụ nọ taa a na-eme deliverance n'ukwu na-eme deliverance na ndịda. Ị ga-akọwagide analyze gide ihe dị n'aka ebe Father Mbaka nọ ị ga-analyze gide mana nkwa na-ekwe gị bụ na if you are not careful ihe dị na Father Mbaka bụ ihe ga-edukpu gị n'ime ụlọ. Ihe dị ebe Father Mbaka nọ ga-edukpu gị ime ụlọ. Ifu ka isi eji aggressiveness, ifu ka iji eji iwe, if a na-afụ na mgbe inu gị gbawanahụ gị n'afọ na-ewu ihe na-ewe gị iwe because ewevu ihe na-abịa adoration ministry ka ịbịa igosi Father Mbaka na ịbụ the most holy of the all holies na ị na-efe Chukwu n'ime mmụọ na eziokwu. Mana Chineke na-eduhie ekwerọ ka iduhie eyihe okwerọ ka ịkpọhụta nso otu anyị si wee chee ịkpọhụta nso ka i wee mislead ye some people ebe ahụ ka wee gbagọọ eziokwu ka ọ bụrụ okwu as Father Mbaka sị gị mba na gịnị ya ama mmewudi ihe a that mmụọ na ọ na-arụrụ ọrụ na-asọ ya nsọ. So ma ndị bloggers a na-akwụ ụgwọ ego 500,000 ịbịa kọjọ onye amachukwu ịkọ rubbish maka onye amachukwu na Christianity ka m fụrụ na mmadụ na-akwụ ụgwọ ka ekwuo ka ọha ka ekwuo na ọ dị egwu na ọ na-arụ ọrụ ebube
ebupụta ego a na-eke bloggers asị m oge ịntanetị adọrọ bikonu ogene ka akara iji mee ihe nke a ka ịgba ka ekwe ka udu anọrọ a na-eke bloggers ego si kọwa andị ịmana ihe nji wee si na nwanza rijichere afọ cheru chikere ya aka mgba bụ gịnị if you can pay money for somebody ikwu ka ịha ka a na-ekwu maka gị enye bloggers ego ka a kparịa a man of God maka gụwa ka gị na amawa aka ka ekwuwe na itorute gị na ịgbagoro na ịgafe gị ya ịfụrụ na ịma na enweghị ebe iruru ịfụrụ na money misroad ka ịbụ ewere chịra ewere ijiro enweghị ihe iche ọkwa ịghọtago ewere ihe iche o doziri even bloggers a na-enye ego ha na-ekwuchiteru gị mana ewere ihe iche na ndị are doing those things because of ego ahụ ị na-akwụ ha ọ bụrụ na ha amarọ nke bụ eziokwu ha ma nke bụ eziokwu so gbarụnụ cherunu unu afụ bụ ihe a na-akpọ miracle Fada Mbaka adịghị ekwe ka enye testimony okwe ka enye testimony unu agbafuo. That is why Mathias says that ga analyze gide anyị kwere ekwe oyila ije Enugu rapụrụ anyị ya otu ahụ so ịkakụ ihe na onwe gị word net watch iso dị n'ihe a na-agụ ịpụtabedi ewedo onye ma gị agụwa ndị were ego na Nsụka bụ unu ahụ amangụta dị gị 2000 people amangụ ihe na emenye dị gị nọmba 2000 na ndị were ego so amam ihe unu na-agbagharị na nwatakịrị jere ije mụnwa sị gị na platform ma I will go to their house I will go ma ndị ya adị ha o gaa uma doctor unu afụbedi anything unu fụ otu nwa si eje na vidio unu afụ na nwa ahụ na ihe mee na nwa ahụ gabigara ihe so unu chọkwa unu jekwe kwụwa ndị bloggers ụgwọ ka a sị na arrange miracle ka a sị na fake miracle aya adịghị eme arrange Fada Mbaka hamụma ga-abụ arrange o Fada Mbaka hamụma ga-abụ arrange o Emani so na ndị ji anointing na-ebu amụma Fada Mbaka so na ndị ji anointing na-ebu amụma